Oke inwe obi aṅụrị bụ nke gafere nọ n'ikuku jupụtara n'ikuku dịka ụlọ akwụkwọ Nnewi South Community Secondary School nke dị na Ukpor bụ ndị nke tụrụ ugo na ya bụ asọmpi bụ nke achịkọbara nwetakwazịa otu nde naira ego mmeri ha na ya bụ asọmpi C-Unit Charity Football Tournament bụ nke achịkọbara dịka ha jizi naanị otu ọkpụ wee merie ndị nke ha gbakọtara ya bụ asọmpi n'ụzọ pụrụ iche ma bụrụkwazị ndị St. John Bosco Secondary School Unubi bụ nke gbara ndị nke abụọ ma nwetakwazị akatamkpa ego onyinye ruru 1,000 naira 6 bụ nke ha nwetazuru ebe Community Secondary School Osumenyi bụzi ndị nke gbara ndị nke atọ na ịnweta akatamkpa ego bụ nke ruru 1,000 naira 3 n'aka n'ụzọ pụrụ iche. Faith Onyemuche bụ onye nke ga-ewetara anya bụ akụkọ etu o si wee gaa. Ya bụ mmemme dọtara ndị wubere ya bụ asọmpi bụ Maazị Onyebuchi na Onyedikachi Ike, ndị ha ji C-Unit wee mara. Onye isi n'okpuru ọchịchị Nnewi South bụ Honorable Van George Ezogidi. N'okwu ya, Honorable Ezogidi kelere C-Unit maka iji egwuregwu bọọlụ mee ihe dị mma n'ime ndụ ụmụntakịrị, sị na ha nwere olileanya na ya bụ asọmpi nwere ike mbụ emume kwa afọ nke na-eme ka obodo jikọọ ọnụ. Mgbe ha na-agwa ABS okwu, mmadụ na-aba ama na-eti egwu bụ C-Unit ndị bụkwa nwaafọ Anambra steeti kwuru na obi jupụtara ha n'ọṅụ ka ya bụ egwuregwu si jikọta ụmụ ntorobịa ọnụ, wee kwuo na ọ na-akasi ha obi ma chetakwara ha mkpa ụdị mmemme a dị inyeru obodo aka. Ha bulukwara ekene pụrụ iche wee nye onye isi oche na okpuru ọchịchị Nnewi South, ndị otu ya na obodo Nnewi South niile maka nkwado na nnabata ha nyere ha n'oge asọmpi a. Ndị ntorobịa anyị sị ka anyị bịa ka anyị nwee ike kwado ha ka ha nwee ike na-eme ọfụma. Site na Ukpor, Nnewi South, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.